Papa mụ na papa enyi m nwoke fana bụ na-ele provision store ịghọta kịta ebe afọ ka m nọ wee fụ this boy mụ na ya na-abụ na-akwụ anyị wee bido kwụba mgbe m ka na-aga skuul na-aga akwụkwọ anyị na-akwụ na-aga akwụkwọ anyị na-akwụ anọgide papa mụ na papa enyi m nwoke wee bido nwebe okwu o na fajelu market meeting ịghọtago so na o nwere ife papa m kwuru so papa enyi m nwoke wee sị mba na ịmagolu si mba na ya kwere ife na-atọ papa ya kwuru that day na papa enyi ya nwoke jụsịrị si na ọ dụrụ oke and ọbịa si na ọ dụrụ oke denu ekperekperekpetekwa emesikwa endịkwa na nke papa enyi ya nwoke so ihe a na-ewe papa ya iwe na-ewe papa ya iwe ịmagolu na fa na-akwụ na-ekene o mana papa ya mọrọ na fa na-akwụluo nke ịmagolu ezigbote enyi nwoke na enyi nwaanyị na-esi ibongi ọsị m nne nya wee gụba akwụkwọ gụsịa the guy wee sị na ọ ga-anụ ya mana papa ya na papa the guy esebego ezigbo okwu o mana fa na-ekenekwa kama na ịmagolu ọsị m nne o nya wee jegwa papa ya wee sị na nke a ama mme o na o nwere ihe megidelụnụ ka nwa ya nwoke nụba nyanwa maka gịnị na fa adịrọ na mma andị maka ya na ya ma nkelu nyanwa kenye onye ya na ya na-aba adịrọ na mma denu papa nke nwoke wee sị nke nwoke na onye bụ nwoke ka ọ dụọla ịchọ nwaanyị ọ ga-anụ ọ sị na that girl dị ya mma na nsogbu adịrọ ịghọta kịta na ya ga-eso ka eje mee gie nya wee yọọ papa ya n'elu ya na ya n'etiti na-abụ papa ya jụ nya eje kpọta ndị ọnkụl ya na-ayọ papa ya jụ so papa the boy wee fịa n'afịa one day wee sị ya kedu ife o ji wee jụ na nwa ya nwaanyị ama nụ nwa ya o si ya n'ova mi anwụrụ anwụ bụ na nwa ya nwaanyị anụba nwa ya na ọ nara respect ya na ya tọkasịrị arụ na ya ga-agwa ya na enwelu pawa okenye ji wee karịa onye ọtọ ọ sị papa the boy echi ọchị jewelu na papa the boy ada esesezi papi okwu o mana papi ya ka na-ese okwu ọ sị bụ nne pịa papi ya sị na ya ga-achọtara ya mmadụ papi ya bido jila aka achọba nwoke ọ sị bụ ọchọgide nwoke chọta one boy si yes na ọnya ga-anụ ya nne ya do surprise ife the boy ji wee kwelu na ya ga-anụ nwaanyị nwoke chọtara ya ekpie na-enukpie na ka ihe a ga-emekwa nya kwelu diga anyị bịa mee gie ya na ya na-abọbili ọ sị bụ nne na ya tụrụ imebe this guy o n'ife fa bụ 2 years ọ bụ na diga anyị nwere ọya ọ na-aya ịghọtago na-achọ igbue o wee na-achọ ka ọ nụọ nwaanyị tụbụ ya ime before ịgbagolu ka ọ mụtala ya nwa before wee jebe after 2 years na ya tụrụ ime diga anyị nwụrụ ya wee chigetekwa azụ wee bidokwa ya na enyi nwoke na-atakwa again o this guy fụsịala ya n'anya fụ ụkwụ ya zodo naanị n'anya na mgbe a nụrụ di na diga anyị anwụsigo this guy wee bịakwa ya na ya na-agbọkwụbakwa ha kwugidekwa ya wee gwakwa papa ya wee sị ya na ya chọziri ịnụ this guy ebe onye nke ịchọtala awa ọkọrọ papa ya ajụkwa kwechiri si na o nwere ihe megide ka ọnụ ya ọ sị m nne ya na ya na-abịa fịọchagidecha nya wee wepụ okwu kọtụ ya ji wee jụba papa ya sị ya kedu ife bụ nsogbu ọ sị just maka na fa na-ese okwu na-ekwugo na ọ ma nnụ nwa ya ayọ papa ya na-enyocha nya wee sị George nya grant anya ka anọba George wee sị na enwere power isi papa gị nya kebe gị this particular person ọpụghị ọtago na enwere right na ọ bụzikwa na ọ chọ nya wee jie na high court ọpụghị ọta na ya chemi ya ga-convince nwu papa gị mana ifugo ka o si wee dụ ọ sị m nne fa wee nata ndị mmadụ wee na-asị ya weje papa ya high court ọ sị m nne na-azụrụ ha ọfụma n'ọnya ka a ji egele papa ya ntị mana ike a ji egie ntị agwụgie n'ife a nọzini ya kịta bụ n'anya na the boy ga-eje mee court wedding fana aba na Lagos mụba nwa na try go n'ife papa ya gwakwara ya kịta ya nwee ndidi na ya ga-achọtakwali onye ọzọ ya wee sị anyị achọtazina n'isaida na ya nụba this guy or nothing papa ya wee sị ya na ọ bụrụ na ọ nụọ this guy na sọsọ ife ya na ya na-agbanwezi na ndụ n'ụwa bụ congratulations the day the man ga-anụ ya na ya ga-ebisi onye nwere ife ga-ejikọzi ya ndị ya batazi na bie
Osimunne na papa this boy amaghị papa ya na njakịrị yoo nyanya na biko gbogo gbede papa ya tachili. Oh, this girl na-ebe simuni anụ di ọzọ na o nwere ife megide eke adụ happy na 2 years ya nọrọ na nke the other husband adịrọ happy, not even a single day, not just 6 months na-ebido bugalibe this guy ya bugaligidelie till ọ nwụrụ afụfụ papa ya ka elie nya anọla ebe afụ na-ebe na-egbu emeli si na ya si n'ihe apụta is either that boy or no other person. Nya si the guy tobia ime, the guy si ani ama tobia ime until fana aba wed ya doka di na nwunye, mana the guy kwete na fa ga-eme court wedding ịghọta na. Mana ihe bụzi nsogbu na papa the guy si the guy nya mee everything possible ka ọ gbalụ ma the man ọ ga-ekwe, mana ya man support ịkpọrọ nwa mmadụ je wed ya dulie gbafelu afọ ịghọtago. Osimunne na ife court ekwutere na o nwere ozi onye ga-ekwutere maka na ife niile bụ their uncle have spoken with this papia. Onye ọbụla fama ma ndị afịa amasigolo ife na-eme na a na-arị ọjụ nna papa gị nke anwa bụ kpọkịlịkpọ ịgba ife a na-akpọ kpọkịlịkpọ chai sosi ife bụ nsogbu bụ na ọ denye respect not just to si na ife okwuru akwụrụ n'anya ya, that's it. Nne amakwa m na ihe ị na-eme ha bụ ka edo happy, and ọ bụrụ na ị ga-anụ di iwe fụ nwoke idosho ga-eme eki gị happy, go for that man, because na nke a na-afụta afụta ị mara nke ezolo ezo na nke anyala anya na nke emele ihe a. This guy bụ onye gị na ya na-abọ bido mgbe unu pelu mpe wee nọba na shop wee too ịmagolu front and back ọmalụ gị papa gị wee jụ na ịma nne ya just because of ọ na-ekip malice against the father. Ike gwụkwalụ m ọmụrụ m ife m ga-agwa gị. Ajụlụ m ya si ya kedu ife mama gị kwukwe na ọ sị na mama ya sị na ebe di ekwu ka akwụ. Ọ sị m na nwanne ya nwoke na nwanne ya nwoke ya na dịga anyị na-ekene na fa sọpọtụ kwalụ n'ọsọsọ papi ya ya wee sị ka ya wepụta ebe a ka agbala ife ndị mmadụ ga-agwụ ya. Ọnya gaa n'iru n'ụba this guy mee court wedding n'ụba this guy hapụ papi ya ka ọnya ka nọkwalụ na-eche ka papi ya chọtala ya di nya amara ụdị ọ ga-achọta this time. Ọ chọtala onye nwụkwa ile ọlụ the first time, the second time o si onye mere ha onye nwere mgbedike ọ chọtala ya. Ike gwụkwala unu chee ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.